Ọgọdị n'ịga nna akpọfụ Igbo ka na-akpọ nnukwu alụsị ndị Igbo dogwu aka na-ekpula agụ nwa tụga na Igbo ya dịkwa m ndụ ka alụ m nka ọgịnị dị ebe nwata na-ebekwa akwa na-atụwa aka ma nne ya anọghị ya nna ya ga-anọ lelele ife nwata na-eli na-ekwe n'isi na-akọkwa ụkọ n'isi malụ na-efe afọ na-atọ lelele onye asị ya jide ego oji ya gaziere ya malụ n'ife afọ mere amaka kwa eto dike na nke o mere omekwakwa ọzọ ka ndị na-enwerọ ntị wee fụ n'anya Igbo biloni ya si ndị ọma ijem ọnụ ndị ọma ala ndigo ndị ọma ọkwa efolo n'ose tigo ndị ọma egwu eche ntigo ndị ọma Igbo biloni ya si ndị ọma ijem ọnụ ndị ọma